Hey! قاعد هفرة. Hey! Ike weta 5,000. Ugbu a, wa. Onye be m awụ ha, onye be m ama ama ihe mekọ onye eme onwe nke nne echefughị, onwe nke nne echefughị. Enyere m ego amarị ka ya gwụta, amarị ka ya gwụta. Hapụgodo onye ahụ, hapụ. Wa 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 wa. Oke emete, oke emete, oke emete, oke emete, oke emete. Asị gị na oke emete, asị gị na oke emete, oke emete. Baby, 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 baby. Eyi ndị ha hụ ndị ya eme. O nwere arthritis. O nwere arthritis. O nwere syncotitis. Mana akụ m agwọ ya. Akụ m agwọ ya. Ike weta ihe eji eme, ike weta mmanya nkwụ. Ndị gị ka anyị ahụ ego ntị emekwa n'ihe a niile. Ị ga-abịa anyị nawa, ị ga-abịa anyị nawa, ị ga-abịa anyị nawa, anyị chọọ nke ọzọ. Ọkwa anyị apụwa, anyị apụwa, anyị apụwa. Onweghị onye a ka emewuru anyị ebe a. Enweghị ka emewu, onweghị ka emeta. Hey! Hey! Ego m ana. Ego m, ego m na-anakwa. Ego m. Biko, biko, ọ sị biko, biko. Ndị oche massage ọ nga. Mgbe ụmụnna, mgbe ọkụ ụmụnna agba na ọgbaji ọkpa. Ọgbajiri ọkpa, ọ spiritual something. Spiritual attack. A na-eji mmanya nkwụ agọ spiritual attack. Ọkpa ya Ọ na-akpọ ya ọkpa. Holy Ghost. Nwata iri chọrọ ịṅụ mmanya nkwụ. Mana ike, ike, ike dị na Chukwu, ike na ike dị na Chukwu. Anyị kwetere, anyị ekwete, anyị ekwete, anyị ekwete no. Pastor ga-abịa. Onye deliverance. Onye deliverance. Pastor, ị na-apịa. Mba, a na-eme ya deliverance. Deliverance n'ala. Pastor, deliverance n'ala. Gwa hapịa, hapịa, ọ na-edozi the thing, ọ na-edozi ya, ọ na-edozi ya. Ị ga-eyikwa akwa. Ị Yikwa efe, yikwa efe, oh man of God, oh man of God, oh man of God, yikwa efe. Yikwa akwa ka awọ mmiri nsọ. Biko yikwa efe. Yikwa efe na oh man of God. Ngwa ụkwụ nke ibu n'isi. Hapịa, hapịa n'ọpa. Ka anyị kpee n'ekpere. Onye ọbụla nọrọ ka edoro ekpe ekpere, nọrọ ka edoro. Ikwe na ike dị na Chukwu. Ike dị. Ka afa gị. Njideka onye? Ọwa akpa. Njideka. Ọwa akpa. Ị ma onye ma ego ihe a? Ị maara nwanne gị nwoke ahụ nke ahụ dị mkpụmkpụ? Amamia, amamia, yes, agwagwa nke mbụ. Nwanne gị nwoke ahụ dị mkpụmkpụ. Ya Jesus, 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 oh. Hey. ime ị ga-eme. Ama m n'ọya bịara m ihe a. Ọgwagwa gị mgbe n'ọya bịara m. Ọgwagwa gị n'ọya bịara m ihe. N'ọya bịara m ihe. Ayi. Ihe ewute m too much. A ga-agwụ ya. A ga-agwụ ya. Ime emelu. Hey. Onye ọbụla ga-abịa pụwa ka m na ya mee secret prayer. Pastor gị na nwunye m. Mba, asọ ọkwa m gụ- ọkwa nwunye gị ka ọ bụ. Ọkwa m ga-anọrọ. Ọnụgo mkpagbu a ga-apụ ka m Ya na na ya Holy mee Spirit, ya na Holy Spirit chọrọ ịkpa nkata. ihe a. Hey. Secret prayer. Hey. Secret prayer ka mụ na ya ga-eme. Ha, so so. Unu ga-apụ, unu ga-apụ. Biko, unu ga-ere anyị. Pastor, pụta ebe a gwa m. Ka mụ na ya mee. No, no, no. I am a man of God. I don't do anyhow. I am a man of God. Photos, photos. Pastor, ị na-amụ nwunye m agada. Ị na-amụ nwunye m agada. Pastor, ajọ m na nwunye m n'isi. Ọnụ ọ dị. Deliverance. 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 Mba, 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 mba. No. Bịa, unu ga-edekwa ụmụ ndị youth ndị obodo. Agwa ndị no, no. Onye abụrụ pastor. Onye abụrụ pastor. Ihe na-aya nwunye m adịghị tie.